Unwe Bible version anọ ọ na-abụ ncheta obi esie m ike karịsịa na na-agabiga ọtụtụ ihe anọ dịka nwike na-ekpe ekpere ọbụna azịza ekpere ahụ ifubere ya. You've been praying and the answers to that prayer you've not seen it. This particular Bible version it increases my faith, like oye make okwukwe m sie ike ka ntụkwasị Jehova obi rinne. Bible version abụ Jeremiah 32:27 and it says Behold, I am the God of all flesh. Is there anything too hard for me? God is asking, is there anything too hard for me? That means, what are you passing through? God is saying that he has already solved that problem. That problem is nothing for him. It's a small thing for him. Go up and into the Bible and we be hey, only make a because na Jehovah has him. That is there anything too hard for him? Abịa n'asụsụ Igbo o kwuru, lee mụ onwe m bụ Jehova, Chineke nke anụ arụ niile bụ mmadụ. Ọ dị ihe ọbụla karịrị m ime. O wee sịkwa, lee mụ onwe m bụ Jehova, Chineke nke anụ arụ niile bụ mmadụ. Ọ dị ihe ọbụla karịrị m ime. Ọ dị ihe ọbụla karịrị m ime. Lee mụ onwe m bụ Jehova, Chineke nke anụ arụ niile bụ mmadụ. Ọ dị ihe ọbụla karịrị m ime. I am God, the God of all flesh. Is there anything too hard for me? Definitely nothing. This Bible version is mind-blowing for me. Seriously, it will increase your faith. I'm more